Akwụkwọ nke Job isi nke 33. Ya mere, biko biko gee ntị n'okwu m, gee ntị n'okwu m niile. Lee, ugbu a emepeela m ọnụ m, ire m ekwuwo okwu n'ọnụ m, okwu m dị n'ezi obi m, egbugbere ọnụ m na-ekwupụtakwa ihe ọma dị ọcha. Mmụọ nke Chineke kere m, ume nke onye kachasị elu enyewokwa m ndụ. Ọ bụrụ na ị nwere ike inye m azịza, kwadebe onwe gị ma guzoro n'ihu m. Lee, m dị ka ọchịchọ gị si dị n'ọnọdụ Chineke. Akpụrụ m nkwa ụrọ. Lee, egwu m agaghị atụ gị ụjọ. Aka m agaghịkwa abụrụ gị ibu arọ. Ikwuoro m okwu n'ime afọ ole na ole. Anụkwa m olu gị, olu okwu gị. Abụ m onye dị ọcha, enweghị m mmehie. Abụ m onye aka ya dị ọcha, ọ dịghịkwa ajọ omume ọbụla dị n'ime m. Lee, ọ chọtawo ohere megide m. O were m, o wee were m dịka onye iro ya. O tinyewo ụkwụ m n'ụkwụ ya. Ọ na-elekwa ụzọ m niile anya nke ọma. Lee, n'ime nke a, ị meghị nke ọma. Aga m aza gị na Chineke karịrị mmadụ. Gịnị mere i ji emerụ onwe gị ahụ? N'ihi na ọ naghị enye ìhè. Ọ bụghị ìhè, ọ bụghị n'ihi na a ga-agụta ihe niile o nwere. Chineke na-ekwu okwu otu ugboro ma ọ bụ ugboro abụọ. Ọ naghị ahụkwa ya anya. Nrọ na ohu nke abalị. Mgbe ụra na-adakwasị ndị mmadụ, ha na-arahụkwa ụra n'elu ihe ndina ha. Ọ na-emepe ntị mmadụ, ọbụna site na mgbazi ha nke o mechiri emechi, iji mee ka mmadụ si n'ọrụ ya pụọ, ma zoo mpako mmadụ, iji chebe mkpụrụ obi ya pụọ n'olulu, ka ndụ ya ghara ịla n'iyi site na mma agha. Ọ na-enwekwa ihe mgbu n'elu ihe ndina ya. Ihe mgbu nke ọkpụkpụ ya na-egbukwa mgbu, nke mere na ndụ ya na-eduga ya n'ịkpọ achịcha asị. Mkpụrụ obi ya na-erikwa nri dị mfe. Anụ ahụ ya dara ada, nke a na-apụghị ịhụ ya anya. Ọkpụkpụ ya nke a na-ahụbeghịkwa anya na-agbajikwa. Otu a ka mkpụrụ obi ya na-agbanye n'ili. Ndụ ya na-agbanyekwa n'ili. Ọ bụrụ na onye ozi ma ọ bụ onye ntụgharị okwu nọ ya, otu n'ime 1,000 mmadụ n'aka nri ya, na-agwa nwoke ahụ okwu ya, mgbe ahụ ọ ga-emere ya ebere wee sị, napụta ya ka ọ ghara ịda n'olulu, n'ihi na enwetara m nkwekọrịta. Mgbe ahụ, anụ ahụ ya ga-adị ọhụrụ dịka nke nwatakịrị. Ọ ga-alọghachikwa dịka ọ dị n'oge ntorobịa ya. Ọ ga-ekpeku Chineke ekpere. Ọ ga-emere ya amara. Ọ ga-ahụkwa ihu ya n'ọnụ, n'ihi na ọ ga-enye mmadụ ezi omume. Ọ ga-ele mmadụ anya. Ọ bụrụkwa na onye ọbụla sị, emehiewo m, enweghị m ezi omume, ọ baghịkwa m uru ọbụla. Ọ ga-anapụta mkpụrụ obi ya n'olulu. Ndụ ya ga-ahụkwa ìhè. Lee, ihe ndị a niile Chineke ga-eme ugboro abụọ ma ọ bụ atọ na mmadụ, ka mkpụrụ obi ya wee laghachi n'olulu ahụ, ka ìhè nke ìhè wee nye ya ìhè. Gee m ntị nke ọma, biko gee m ntị. Gbachie nkịtị, m ga-ekwukwa okwu. Ọ bụrụ na enwere m ihe ọbụla a ga-ekwu, zaa m okwu, n'ihi na achọrọ m ime ka ị bụrụ onye ezi omume. Ọ bụrụ na ị meghị otu ahụ, gee m ntị.
debe ire gị, m ga-akụziri gị amamihe.